Gị nwa bụ lọlọ. Yes. Lọlọ gịnị ka a na-etu gị? Lọlọ onye? Lọlọ Ada Ife. Darụ. Abụ m lọlọ nwa Chinemelu Ọfa. Ịdị ka nwaanyị si adị. Ịdị ka nwaanyị si adị. Kekwala ihe a na-eme taa iji kechie ekike anụnwa na-agbasa Ee, tata bụ ịmara nkịta bụ harvest period. So anyị nwa bụ ndị Anambra bịa taa wee sị ka anyị represent ihe onwe anyị. So anyị nwere Anambra Thanksgiving. Anyị wee dịkwanụ ka anyị na-adị kwado ma ifu ka si kwado etu a ka ndị Anambra si eke ekike. Anyị wee kwado ọkwa wee sị ka anyị pụta kede Chukwu n'isi ndụ anyị, n'isi ezinụlọ anyị dị iche iche. N'isi onyinye o nyere anyị wee kume anyị bụrụ ndị Anambra steeti because ọ dịrị izi. Other states ndị chọọ ka ha bụ ndị Anambra dị too much. Mana Chineke mere anyị dashi anyị bụ ndị Anambra. So anyị wee bịa ka anyị kede Chukwu. Anyị bụ ihe dị iche iche. Anyị agba ha ka wee bịa. Anyị bụ ihe onyinye dị iche iche. Wee bịa sị ka anyị si Chineke ya daalụ. From last year harvest wee duru anyị wee dupụtakwa anyị na kwesị wee si ekele dịrị ya. Kedu maka ọkpa akụ gị ọ nawago? Okay, ị nwere ụmụazị? Mana otu isi asụ asụsụ Igbo, nwa gị nwoke ọ makwa asụ? Nna ka ekwe n'aha gị? Ọ dị mma. Ka ekwenụ ihe ị na-agụ n'ụlọ akwụkwọ? SS1. Ọ dị mma. Ka saịdị ebe unu bi? Mba, n'eziokwu ọnụ kara gị aka n'asụsụ Igbo. Ị na-agbanị, ị na-eme nnọọ ọfụma. Obi aṅụrị dị m na ị na-azụ ụmụazị gị n'asụsụ Igbo. Ya bụ na asụsụ Igbo doro gị anya. Ọ na-ewute m because ọ nọ dị ka achọ ka asụsụ anyị na mana Chineke anyị gwọ ha ana. Ọ ya anara. Ọrụ na ụlọ akwụkwọ ha asụgo oyibo ma ha bata ndị Igbo bụ ka nna asụ. Daalụ sọ. Kedu afọ isi na a na-etu gị? Lọla Ada Ife. Ịdị ka esi adị o? Darụkwa o?